Ekene m Igbo bụ Igbo, ekene m unu, ekene m all my fans. Asị m ya dịrị anyị niile na mma. Onye afọ taa ka afọ ya echi. Ekene m Chukwu Okike abịa ma kene ana, kene ndị mbụ, kene ndị egede, kene echi anyị na-agụ anyị. Wee sị ekwekwana ka ihe ndị iro na-ezu n'isi anyị. Ekwekwana ka accident mmụọ maọbụ ọnwụ ike maọbụ ihe omechu maọbụ ọgbachu nke ndị ụmụnne dị nke amụnsu nke ndị ụfụ obi na-agbachu, ekwekwana ka ọ dịrị ha ire. Na ọ chọrọ ka ọ kpara anyị ka akị, ọ ji akpara akị ofuru chi egburu aka akị. Tata bụ ụbọchị bụrụ orie, o nwere eji maka ya were bịa. Ya bụ ihe nji maka ya were bịa, ụfọdụ ajụọla m ya asị ajụjụ. Ọ bụ na ngosi unu WhatsApp m, majority voice dị ebe a bụ ife anyị chọrọ ịkọwa ka ndị mmadụ na-ajụ m, maka na ụnụ mana kịta ụfọdụ adị na-ejesi n'ofu dibịa. Ọ na-eme faje ebe a feje ebe a, faje ebe a feje ebe a, and ha jee ebe a jee ebe a, ọ bụghị ife agwara ha ebe a ka anyị agwa ha ebe a, ọ bụghị ya gwara ha ebe a ka anyị agwa ha ebe a, adịghị confuse. So ụfọdụ na-ajụ m ya asị ajụjụ. Gịnị ka ha na-ajụ m ya? Ha na-asị m nọ na-emefe agba afọ agụ jee ebe ọzọ ka ha echekere ha ma afọ agụ ahụ agbara agba. Na ụfọdụ na-akọwara ha na ha ga-eje ịmụ ihe onye ụwa. Ụfọdụ na-agwa ha na ha ga-eme ihe echi na-aga ụwa. Ma onye ụwa ọ dị iche, chi na-aga ụwa adị iche. Si ya mba, maka na nwa ma nna ya ma ndị mbụ. Chi na-aga ụwa na onye ụwa mmadụ bụ ofu ife, kama na ịma na asụsụ dị n'iche n'iche. Onwe ndị na-akpụ ya Chukwu oke m, nwe ndị na-akpụ ya onye ụwa, nwe ndị na-akpụ ya chi na-aga ụwa. Mana ihe niile ahụ bụ gịnị? Onye so gị bịa ụwa. And chi na-aga ụwa a na-ekwu okwu ya, achọrọ m nke mara ya tata. Ebe ọ bụla ọfụ gị ji afa, si ejizina ya aghọgbu unu, ma si ejizina ya eru unu ọrụ. Unu je gbasi afọ agụ kpotu onye ụwa unu, asụ na unu ya eje je ime ihe onye ụwa, na agbakwa n'isi mewekwa ife ọzọ. Chi na-aga ụwa na onye ụwa bụ ofu. Ọ dị ka ntu esi akpọ agwụ nsi. Ịma ọ na-eme akpọ Alobi na-agụ. Ụfọdụ na-aghọta ya na Alobi na-agụ bụ ọgwụ. Alobi na-agụ abụrụ ọgwụ. Alobi na-agụ bụ agwụ nsi. N'ọla language, asụsụ ndị ụmụ ndị na-akpụ ya Alobi na-agụ, nwe ndị na-akpụ ya agwụ nsi. Abịa n'ihe gbasara onye ụwa, ofu ife a ka a na-emekwa ọnwụ ebe ya ma ije gbaa afọ agụ. Ụfọdụ ka sị na nwaanyị bịara ha ụwa. Ụfọdụ ka a gwara ha na ha si ikwu nne ha. Ụfọdụ ka a gwara ha na ha si ikwu nna ha. Onye a nwere ike jebe dibịa gbaa afa, ọ sị ya na osibe nna ya bịa ụwa. Ọ kpotuo eje ebe ọzọ ka ọ nleta ma ya ha bụrụ ọbụkwa ya, asị ya na ọ n'ikwu nne ya ma ọ na be nne ya. Achọ nka nkọwa ya ka o doo anya. Ijezikwa eme mistake, ịma na ọ nga mere. Mana ama m na ndị na-eforo m botu ma WhatsApp m ma Facebook m, ana m akụzi ya. Eso m n'ofu onye ọmụmụ bụ Ezedibia kwuru sị, mgbara gị afọ agụ, i wee jee n'iwu ya, e wee sị gị na ọ bụ onye ahụ m gbara n'afọ agụ na ọ bụ ya abịa. Ngị gwa nwa dibịa a na nsogbu adịa, na ị ga-join izu video call
onye gbara gị afa agụ ahụ na nyanwa ka a na-abụ wụsazie afa mwụsa nke m nyanwa agụọ nke m nyanwa awụsa nke ya mụnwa agụọ nke ya ka efi ya ka ọ gbaa ọsọ emeghị mmadụ ịnọ agba ahụ ọsọ maka gịnị onye abịa gbacha afa nerecha kama ọ ga-asị gị na ya anyị mere na imetara ya maka ọma na ọ gwa gị na ya anyị mere na imetara ya na ị ga-asị ya mee ya ọ gwazie gị na imeta ya ka iwe nwee ike si ya mgbe ya mee ya mgbe ahụ oti gị na problem eje ebe a eje ebe a eje ebe a mgbe ụfọdụ ọ na-esi onye unu bụ nwa bụ ndị na-emeghe omenala nsogbu inweta dibịa mara ife ọ na-eme fokus ebe a adịghị agba achawo dibịa agba ọbụla na-agbata achawo dibịa agba na-eme misteki maka ihe ama mgbe iji banye na ndị 419 and iji ana nga agha egwu anaghị anụ ojide ihe niile ahụ na-eme ha saa ọya bụ na mmadụ gakọtara n'ihu orizie ya ka ọ na-echigha azụ sọọsọ ma isogara dibịa aha na-eje dịka ebe 6 months eyi ya ndị na nwere efe efo it is sure yes you close that one ịchụkwa another one inweta ha n'onye ahụ na-arụrụ gị ọrụ na-agara gị maka wọnsọ ọbụla ị na-eme ife n'ụwa na-emetụ ya ị ga na-afụ ifori ya ị ga na-afụ na ife ahụ ị na-eme na-aga ihe gbasara onye ụwa abụghị ihe eji afọ okwu agba nya nke a na-eburu n'aka ewere na-awụ eji anyị agba afọ agụ ihe eji gbara mmadụ afa ọzọ afọ ihe ọbụla mana abịa n'ihe gbasara afọ agụ ekwena ka mmadụ were afọ a na-achị achị were gbara gị afọ agụ na eji anyị agba afọ agụ nna ahụ edebe anya ka e were gbaa afọ agụ na ihe eji agba afọ agụ na ya ibe na omenala Igbo ọ ihe ka a na-akpọ ekpekpara nwa ezu osisi afọ ugiri a na-agụ ya ntu esi agụ ABCD and one language nye ofu asụsụ ka ọ bụ ihe dibịa kpọrọ ya ijekwa dibịa oru makwa ya nụ ihe a ka ọ ga-akpụ ya ijekwa dibịa yọfụ one asụsụ ka ọ bụ obodo asụsụ na-abụ ya ka eji agba afọ agụ ya ka nna anyị ha debere afa ihe eji eje chukwu etu ya ifuru ya o ya ekwu ihe gbara ahụ kwu ihe eji eme n'ọdịnihu n'ọnwa ngị bụ onye na-agbụ ya ịmakwa anya ya ịmakwa ihe ọ na-ekwu na ọba na-ejere n'ahịa fụ nga edebere n'ahịa ijegoro a na-agụ ya ka akwụkwọ ya ka eji agba afọ agụ and achọrọ m ka m gwa ụnụ tata na ebe ọbụla ngị bụ mmadụ jere wee sị gị na nwaanyị bịara ya ụwa gbaba nwaanyị adịghị abịa nwoke ụwa nwaanyị na nwaanyị ụwa nwoke na nwoke ụwa nwoke nwere ike isi n'ikwu nne ya bịa ụwa mana ọ bụ na ike mmadụ ihe dịka ebe 10 ihe si n'ikwu nne ha bịa ụwa ha esi ha bụrụ 1 or 2 ebe mmadụ onye bụ nwa afọ nke ọ na-esi abịa ụwa bụ be nne ya berụsọ maọbụ ntu a nwoke si eme nwoke ya amụtagbu nwa o nwere ike oje nụ nwaanyị dị ime ghọta ka mmadụ si esi ikwu nne ya n'ụwa nwoke nwere ike bụ na nwoke adịghị na ọ ga-amụtagbu nwa ọchọ ka anụta nwaanyị dị ime o nwere ike nụta nwaanyị dị ime maka nwaanyị ahụ abụghị atụbara ya nwaanyị ahụ si from be nne ya wee dị ime bifo nwoke eji gbaa nkwụ ya kpọrọ ya onye ahụ bụ oburu nwoke bụchaa chọba ime ihe ọmana ka agba ya afọ agụ ọ ga-esikwe n'ikwu nne ya maka ebe ahụ ka onye tụbara ime si ebe ọ ga-esikwe n'ikwu nne ya were bịa ụwa mana ọ bụ na nna gị nụrụ nwaanyị ntu esi anụ nwaanyị jee kpọrọ nwaanyị na-adịghị n'ọdụ ime kpọrọ were aka tụba ya ime ije rie chukwu nke ị ga-echebi ụwa bụ be nna gị ya ghọrịzi n'ụlọ afọ agụ abụọ mmadụ niile na ọbụ dibịa niile na-agbụ ya ọbụ dibịa niile na-agba ekpekpere a na-agbụ ya maka ọ bụ etu esi agụ afa ka esi agụ afọ agụ ka esi agụ afọ agụ dị iche ọ na-adị ka
ihe yibere ihe a na-akọwa na-abụ ntu esi agụ ABCD na ntu esi nwuo ABCD. Kwe mụrụ ọ bụrụ ntu esi agụ ABCD ka esi agụ ABCD. Etu a ka ọ dị n'afọ agụ. Afọ nkịtị na-adị ka ABCD, afọ agụ na-adị ka ABCD. And agbasara gị afọ agụ, enwere ife eji akpọtu onye ụwa ọ dị ire ịkpọ ya ọzalụ. A na-enwe ike nga ezumezu, a na-eti ya azụ ọkpọ, a na-eti ya azụ ifuru, a na-eti ya azụ ụkawụ. Ịma na ibe na eze azụ enwere ka asị ma ha si onye mmadụ kedu azụ bụ eze azụ, ụfọdụ amara ya. Ụkawụ bụ eze azụ, ọchụ wụra wụra, a na-eti ya ụkawụ, a na-eti ya mkpa maka obodo mkpa dị ajụ oyi. Wee were akwụkwọ abọsị, akwụkwọ a na-akpọ abọsị na ọmụ atụrụ ofe na ogwu bụ ofe okwute, wee were ya tii ya n'ọkwa, wee were ya kpoturu gị onye ụwa gị. Ebe ọ bụla ofu gị debe onye ụwa gị ahụ, anaghị na-enye ya mmanya, na-enye ya ọjị, na-egburi ya ọkụkọ. Nke ọbụla ofu gị nọ yi n'obodo oyibo, ịnọ Naijiria, nke ọbụla ị nọ na-akpọ ya, ọ ga na-abịa na-aza gị, ala ị ga na-afụ ya. Mana ọ bụrụ na agbara gị afọ agụ agbataghị anụ, ọ ya na-ebutere ya n'ihu echighaba azụ. O nwere na ndị gbara afọ agụ ụzọ 4, ụzọ 5, ụzọ 6. Nwe ndị gbakọtaziri na ike agwụ ha, ha mọzia nke ha ji akpọ, ha mọzia maọbụ ọkara eke, ha mọzia maọbụ okori, ha mọzia maọbụ ọkara afọ, ha mọzia maọbụ ọkara nkwọ, ka ọ wee bụ na nke bụ dibịa rụrụ ọrụ. Mmadụ ibe na be gị, ihe ahụ dibịa ọzọ mere metụ ya, emena ka ị were rụọ ọrụ si ya na ihe ahụ o mere na o meta ya. Ọ bụghị na m wepụtara aka, ụfọdụ ndị gbachara agụ n'aka m ka apụcha jee gbaa ọzọ tii webe problem. Ọ na-eme mgbachara mmadụ afọ agụ mgbagụ eji nga aka iji ebe ọzọ eji ejuo ese, jee jụọ ebe ọbụla eji eju ọnụ. Ma nke ọbụla ọfụ gị jee jụọ ya, asị ya na ọ bụghị ya, si ya no problem, kpọọ ya si ya na ị ga-ajụ ya vidio kọl gị na nwa dibịa ahụ ka ha na-agbagbazie dị afọ agụ, ka ife ya na ọ ya ọmụ ihe ọ na-asụ. Ịjụọ ya ka ihe dị ya n'afọ, onye akpọtaburu gị ya nụ. Ọma nke bụ ọha na-abụ, ọma nke bụ ijite ojii, ọma nke bụ ofu ọha, ọma nke bụ ose ofu, ọma nke bụ ofu na-abụ, ọma nke bụ ijite ojii, ọma nke bụ ndị ọkara na okwute, ọma nya n'ọwụsa ha na ya ọsị onye bịara agha ụwa o wesikwa ikwu nne gị nọọ nwoke nke mba. A na-agụ afọ agụ. Ya ka m bịara taata ka m mee ka unu mara, maka ndị na-ajụ m ya nụ. Onye ụwa Chukwu oke m chi na-agụ ụwa bụ ofu ife n'ọgba asụsụ mere o ji dị iche. Agbasara gị afọ agụ, enwere ihe eji akpọtu onye ụwa ọ dị ire. Na ọba na-agbasara afọ agụ ahụ ikpotubezie ya, o nwere ihe eji akpọtu ya. Ihe a mkpara afa mgba ike nga ezumezu, iti ya ike nga ya abụghị ike nga ezumezu, ọja ya dị ire. Maka onwe ukwu na ije, onwa ike nga agwụ isi, onwa ute ọrịa. Ike nga ị ga-eti ya bụ ike nga ezumezu, ike nga bụ ukwu na ije, ike nga bụ ọfọ, ike nga bụ ofokwute, ike nga ezumezu. Chọta azụ okpotiri ya, chọọ azụ mkpatiri ya, chọọ ngwara nkwụ elu ti ya, chọọ akwụkwọ abọsị. Akwụkwọ abọsị a bụ maka urughe ose ajọ nni. Ọ nwere ihe gbasara gị afọ agụ tata, debere uchi na-agụ ụwa gị. Oge ka onye ya nzu onye ya mmanya, oge ori onye ya nzu onye ya mmanya, ọga afọ onye ya nzu onye ya mmanya, onye ya ọjị, ọga nkwụ onye ya nzu onye ya ọjị, onye ya mmanya. Onye kwa arụ ọrụ, mana onye ahụ bụ onye ụwa gị. Ị ga-eme gichio nga ọbụla bụ nke ị debere onye ụwa gị. Dichio na dibịa ahụ na-eme ụtụtụ ọbụla, ọ tụọ ya nzu, nye ya ọjị, nye ya mmanya. Nwa dibịa mara na onye ya emegbu ya, ya na-aga agwaghị agwa, ịnọ ị na-abịa were aka gị na-eme ya. Chinagụ ụwa maka Chinagụ ụwa karịrị ewere. Ndị a na-eji egbu ite, ndị a na-eji agwọ ara agba aka, ndị a na-eji agbọ ara obu na-agụ a na ihe a na-akpọsị ha afa. Chinagụ ụwa kacha ọgwụ niile ahụ.
nọ ịmakwa chi gị, ị na-edebekarị ya nso ya. And ịgba afọ agụ jụọ chi gị ihe ọ na-eri. Na ntụ anyị bụ mmadụ nọkịta na o nwere ihe na-asọ, enwere ike na-asọ ebini maọbụ na-asọ ezi, orechi kacha nka nwụọ ị na mmadụ ụwa. Ọgba afọ agụ ahụ ọ bụrụ na ọgụ oche na-egburu gị ebini. Gbaa afọ agụ mara ihe chi gị na-eri, ịfụ were ihe chi gị na-asọ nye ya, ọ na-ebute ọnwụ. Chim nke a ndotụrụ gị ihe a, ana m egburu gị ọkụkọ, na-egburu gị eyi, na-egburu gị ebiri, na-egburu gị nke a, chi dị mmụọ ya adịkwa, ịjụọ ya iwe mara ihe chi gị na-eri, ọ na-abịa ji inye ya ihe ka ị ghara inye ya ajọ nri. Ọgwụgọ ha m n'ọnụ, onwe nke kpasara gị anya, ị nwekwara right ịdrọpụrụ m ya na comment section, nnekwa ya. Ọ bụrụ nke ndị akọwa gburu nkọwara gị anụ odo anya ya gazi. Onye na n'onu ya bụ Ezedibia ọkara akwa, ekene m ụnụ. Ichikwiri m na 081 05 755 968 ya gazie. Maka Cameroon niile isi.